Go to Sherry K. Way bill. You pay the mother who that need aside country. Gonna really K. Way bill. You will make a note. Come on, God, wear your clothes. God, wear your clothes. Like a bag of God, wear your clothes. God, wear your clothes. God, wear your share my cat to you. Really, I'm answering one. Lanya Nakaka, Laya Nakaka, like I'm very soon. Laya Nakaka, like I'm very soon. I'm telling you one thing. It just nature for long. But really, but the mammy should know with them. about it. You should get a dirty boy. A like a hish, do body on that part to end on Chanino. And there was a lane your one. A woman to month, I printed my poster. Okay, I remember the him. Okay, thank God new chop towel and picture. Thank God new chop towel and picture lila who this different thing. Halila would do here. Thank God new chop towel. Bishop passing and get lion akako. Lekwa me chile. Lion akako lekwa soon. Après on a money log. Après on a ten shop. On a money log last month. On a money log last month. Après on a ten shop boy but as a walk tasha no money to it. What is here lawa? By the way, only new cool. Ulumu as but actually means second one. I will not rest in peace. I will not rest in peace. I will not rest in peace. I'm a Jesus. Let's go rest in peace. Bye bye. Make it God make it. You want to live by them? Make it. Matachine Kramana, Mosipul Gabag, Mosipul, a yoblite, or taper the Mosipul Gabag, low toward it. Make it. Low toward it. Each up. Good evening. Okay, man, table on Ga. Neolam the Menga Gabana social media nine. Ngadiru Magenta. Janiru. We're phone out when I like a pilot of Lamas. Therefore, 24. the phone out like a pilot of Lamas. Anyway, ma'am. Good afternoon. Otiro Kunoka. Ibraga Bemamoka. Etakoshes here, remove you. I'm not joking with you people here. Etakoshes here, maybe talking here. Sorry, sir. That altar is in Lotana. That altar, I get that altar. I take this is my altar. No thought. As I go back. Willy. Every bleaching Manaka. I will phone out to Anala. The way for Nana again Ramazo. The way for Nana again Ramazo, Caro White ambassador. Caro White ambassador as him go back. That regrona beda, a big gun or a bang. Regrona beda. Regrona that bed. Regrona that bed. Regrona that bed. Elehe basragi no pa. Elehe basragi no pa. Guess me when him rega no bishop. Elehe basragi no pa. Ije shop pa. Ije shop pa. Elehe ji yiri ne ka umu nwanye Enugu shop pa no na Enugu highway. Onye nwe de neka. Nikam pam bishop. Nikam paga. Yes. Nikam paga ke yi bianga. Yes, sir. Eh? Sorry, sir. Nika, my father. Yes. Aya artist. Baso kuga. Artist. Artist baso kuga. Baso kuga. Telerosa. Asim baso pasim ge basaka. Usege basaka.
Hello, your caro white money take a mega like this. Sir? Hello, caro white use Genya. Hello, organic cream use Genya. Na Caro White are they use Bishop? Caro white. Yes, sir. Okay. You ambassador on the caro white akwya. Yes, sir. Hello, he got one ambassador. Hey. Well, bagako. Upon we drink a fuel, edgy fuel, no, ya bagako get happy. Oh, what I'm walking. I say, sit up. Now some not sugar. Sit up, dear. You were a caro white. But if we get you go, Jacoma Sebisha, your mamma and I get Georgie. Ebi Shanya Mamma Rojigo, Jicotagota. Odocha. Okay, take a hook caro white, dear. Yes, sir. Ew. Don't answer it. Oh, yeah. Don't answer it. So, you went a car. Look at my father. Lewanya front, Onya my father. Onya our father. Onya my father. Lewanya front, Neka my father. Onya my father. He no Wogiji yen nana. He no Wogiji yen nana. You will let Manobo with our call he nana. Artisi, Chileka Bagok artist. Artisi. Will it phone a hello? So cat, Neka your father. Neka your father. Gay with a neka nagaja. Janua mamma. Gay with a year any maho. You tell me wine there as a fridge. Oh, the mother gonna game one like Rena biscuit. Biscuit nothing gum na sweet. Neka your father. The wire la front. Na mama mpago wo black belt. Na mama mpago wo ye karate jigala totoro neki ayiri. Paga gi neka ya woro neka nde baga karate. Mpaga na zazu ode na mma. Sir? Mpaga na potable ma. Bishop. Then ele hoji woro call neka portable ka wo na ga na eyi ga hunu ayiri. Ele hoji woro neka na portable ka asige them you chineka bagoko. Them you nwa bingo. Neka ya father. Ya woro neka portable yi ga mba. Ha woro neka portable yiri mgbe yala akpe kro okpo oji kubu akpe. Ga tụtụrụ ya yiri bịara m interview. Mpaga na portable adịghị na mma. Still ye yiri color of neke ya. Neka your father. Itege caro white. Onye color mixture. Ya were phone gị. Chile ka gbaga ọkụ. Yes, sir. Oya, balite volume phone ahụ. Lentia, different color. It's our law proper. It's not red and gag, and I yellow. When you're ready. Caro white on yes, tragia. Oh, yes, tragic, caro white eating. Na my father. Na your father. You won't yibo. No English and on the maybe to. You won't yibo. I'm Igbo. The delay here na my father. Na my father. Go, you get church. David and game again, my father. Go, you get church. Etako says here, maybe to here. I'm not joking here. I'm not playing with any of you here. What back up and Nako go here? The Wakaka straight. Caro white eat again, lay hit again. Lay hit again, Caro white. Come, Mama. Okay, Mama. Okay. I'll try my chocolate. Can we take a chocolate? Eh? I'll try my Emagama. Emagronya, ma. Eh? Oh, yeah, Mayan Chondi. Okay, take a color, Caro white, okay, Mama. Okay, make it share that your teeth. Bring it here.
Bring it here. Bring it here. Bring it here. Open it. Open it. Open it. Open it. Bring it here. Bring it here. Hey, mama. You know, Tishi, you know, everybody, Oko, man, bag here. When you come on, what put that on, what put that on, what put on the church here, remove you here, one bingo. Really. Caro White ambassador. Is that full? 30 years. What the Rosanna, is it? 30 years, Bishop. Then not 30 years, you look back. Yes. Eh? What year keep it on the man? What year keep it on the bleaching in Alubek to you 30 years? Since last year. Last year keep it on the man. What year camera? 1996. A second minute. 1996, Bishop. You make a call. He make a call. I like 1990 again. 1990. No, 1996. Okay. It's your mother. Ofu. They were retired single mother. Bishop. Retired but not tired, Caro White ambassador single mother. Le, ti me check interview. I'm smiling ni huga na baraloko. I'm smiling ni huga na tago opera na. Enough na sorry. That's all portray run answer me who ma hogany nan run answer. Ganina run answer. Enough an answer you should answer. Look at him manumerigi, each lady who gas is in who answer. Lay her car white him the gas in you, Manike Manaka Manokwa answer. Ubogi rije rule, Iperoku a yelling abro jabo. Macamanita. Go back with Iper Mahanya. Go back, Mount Iper. Go back, Mount Iper. Go back. Look at. Oroli Rigi. Will you Kagahelu? Will you Nekazazu and Pagana Razazu? Will you raise it up? Look at. Orologi Rigi. Iri Neka portable. Ibere choti. Mama Pagana portable woman. Ibere choti. Ogi Rigi. Gauge Willie. It take a man and on answer. Gadin and Gadid attack on your answer. Attack on your Soya. Mapingo. That would follow it. That would follow it like a bagoko. Take a Caro White. A choga market chotati. Choga market chotati. The good top E. Irrele brass. Irrele brass. Choga packet chakaji. It's endorse Anona church. Oh, they feel they get away. My bingo. I your teeth will hunaka butterfly more watching on in Ghana, eh? More smiling, yeah. My drop boggy diapaga when you got a white ambassador. Can we take a man of it again? Umwoko lebra la go kwalolo. Oh my Bishop. And when and in 30 years. It's okay. Can we put a ball? And when you put like a sort of look. And webe. Aya, the back of repeat after me. Oripa yo. Oriba yo. Payo papa. Payo papa. Ebeke no. Ebeke no. Hotram dim. Hotaram dim. Diga humota mano baramoko like him. Diga humota mano baramoko like him. Diga humota massa atakam different color hum nanya. Diga mafumotam chara different color hum nanya. Ori papa.
Ori papa. Nyem. Lem. Nyem diga yim. Nyam diga yim. Nyem diga nagidem. Nyam diga nagdem. Ori pai pai. Ori pai pai. Mana aga egbum before di ma bia. Mana aga egbum before di ma bia. Ori pa yoyo. Ori pa yoyo. Hotram dim n'aka nri n'aka ekpa na comment section n'elu n'ụwa. Hotram dim n'aka ekpe n'aka nri n'aka ekpe n'elu ụwa. Ori pa. Ori pa. Papa. Papa. Biawa. Biawa. Onye eri. Iri nu pant, rọba pant eme nga niile egosi nọ mmanụ nwa bingo. Ụmụnne gị ọ dị ole? I do 5. Nwere nke ara agbagha? Mba nwe. Iwu onye oshi? Mba. Gịnị ka ị na-arụ? I'm a hairdresser. I'm hairdresser. I'm Bishop. damn you onye English language. I'm a hairdresser. Onye English. Ibares English Stephanie onye Igbo. I'm mba. Ewa amplifier. Ndị church hairdresser. Ewa shigba ampu ndị Muslim na-eji ekwu akụba. Ewa amplifier. I'm a hairdresser. Onye eri. Asụkwala Igbo. Chewe English ga-eyuzuru m. O nwere onye akwụkwọ nọ na family nne gị na nna gị? Yes. Family of akwụkwọ. Ha dị ole? Ndị akwụkwọ nọ dị ha dị ole? My father has 6 graduates. Ese? 6 graduates, Bishop. Ahụ ọdịkwa gị? Ahụ ọdị gị? Elee gbasara onye akwụkwọ? Onye akwụkwọ na 6 graduate. Isem ha? Adịka mba na-abala gị na bread. Adịka mma na-abịala na-emeta immune system connected to bread gị. Elee gbasara onye akwụkwọ? Onye akwụkwọ yela your father have 6 graduates. Chineke gbakwa gị ọka ịbara gị elọtisanụm gị werele mmanụ sama bread sama ven connected to bro gị. Onye eri. My father have 6 graduates. 6 graduates ọwa ego. O mere import eme. Your father has onye akwụkwọ ụba. Eweniwe Bishop. Nwa bingo. Lotu ọ dị. Each hatiti lai. Akwụkwọ nọ na family unu nwa bingo. Mba. Anụchara m ọfụma ga. Ụmụnne gị ọ dị ole? 5. Ị gbala ara mbụ? Mba. Enwere ọgwụ ịṅụ ha? Mba. Ka ebe isi na watch m? Ebonyi State. Iwu onye ebe? I'm onye Ebonyi State. Ebe na Ebonyi? Ikwo. Ebe na Ikwo? Ikwo South Local Government. Ike gị ọ na-akọ gị ụkọ? Mba. I nwere heartbreak mbụ? Mba. Ị na-agbawa ụmụ nwoke obi? Mba. Ọkwa ịba n'ihe mmega ebe a ga-aba na social media niile ga-adịru ma nweghị ntazụ. Ama. M gaa n'iru gị sị m na ịma. Gaa n'iru. Enwere nwoke gị na anyị gị ugbu a? Mba, onwe bụ. For how many years ka nwoke emetụbeghị aka?
Since that last year. Since that last year. Okay, met Begaka. Imele wine na wine mbo. Cut or call out or again. Cut off that call now. Cut off that call now. Cut off that call. Call. Cut or call out. Akọtụlamia. Imele wine na wine mbo. Mba. Who be this person, sir? Nwoke ole trala gị? Sọsọ ofu ka ha mụrụ nwa. Naanị ofu nwoke trala gị kemgbe pụtara ụwa. Nwa gịnị ka ị mụrụ ya? Nwoke. Ka ihe mere na ọkwụ ụgwọ isi gị? My family is na ha like ya. Ọ na-aṅụ Onye ebe dị ha? Onye Abia State. Then ebe ya family wụ onye rejected unu kpọrọkwara nwa ya ga-akpa ịga deploy. Mba, nwa ya ọ ka dị m n'aka. Unu na-emekwa ya ala ya ahụ nwa ya. Ebe na Abia State ka onye tụwara gị mechi. Onye Arụchukwu. And since ahụ ruo na elubeghị di. Mba. Ya ma ọ lụọla nwaanyị. Adam Shaw. Ya ma ọ lụọla nwaanyị. Ọlụgo nwaanyị. Enwere ihe nọ n'obodo unu na-asọ nsọ ga-awụ ihe ga-eme ị gaghị alụ nwoke ọzọ na mba ọzọ. Mba, onwebe. Atawa gị je ekwe nkwa. Mba. Ije anyụ. Ana m anyụ ọfụma. Ịnyụ ọfụma. That's ofu ugboro onye ahụ tara gị ịnyụwala ọfụma ịma na ị na-anyụ ọfụma. Once a tara gị. Ọ ya mere njide ime mmụọ nwa. Ọ naanị ya bụ onye metụrụla gị aka kemgbe ahụ ruo na. Sọsọ ya. Ebe onye ọzọ. Onwebe. So naanị ofu onye a metụrụ gị aka ruo na ka iji mara na ịnyụ ọfụma. Ike gị iwu wel iwu onye asị. Iwe ịkpa ezigbo bọket n'ike agara ga. Ịkpa ezigbo bọket n'ike kama na fajamana ihu n'otu nga. Naanị otu onye tara gị ga-ewere mmanụ wụwa ọsọ onwe gị. Ike gị wụ gọgụta. Ịkpa naanị otu onye. Ị ga-atatụ gị ege na break down ya. Leke ụlọ naanị onye mụrụ nwa onye tarala gị. Onye ka ị na-atụrụ data asị. Naanị otu onye mụrụ nwa onye tara gị na anyụwa ihe niile ịnyụwa. Ọ dị swala ịnyụga gịnị? Oke, ele ihe ịnyụwa. Ọ gị ka m jikwa ele ihe ịnyụwa. Spam Bishop. Ese ịnyụwa gịnị? Spam ihe onyonyo nwaanyị. Ka ịnyụwa. Nwaanyị na-anyụkwa nwoke na-anyụkwa nwaanyị na-anyụ. Ị ga-enyele position ị na-ana anyụ. Ị ga-enyele otu ị na-eche eti na-anyụ. Ọtọgbugo m. Obi m, I love you baby, I love you. Baby, I go marry you. You sweet baby. Ị nọ n'ọgwụ, enwere ọgwụ ịṅụ ya ajụọla m gị bifo iji aṅụ mkpụrụ ọgwụ enwere ihe ịṅụ ya? Mba, onwere Bishop. Onwe ihe ịṅụ ya? Genotype gị ogene? Blood group gị? O positive. Aya kpọọ phone number gị. Okay. Kpọọ phone number gị. 081 Bishop. 34 57 322 8. Kpọgharịa ya.
081 34 57 32 28. Nde homo. Oh. Hello. Hello. Ya na la star atla na. Ya bụrụ na ya mere gị ji etinye hello na ga gbere m kamera. Otengo la star atla if you know that na m ga na atụ ụjọ. Otengo la star atla na gbere m that camera na Chineke abụọ gị ọnụ. Gbere da otengo ya na eje nye gị star atla that country no. Ga na aṅụrụ. Ego cha gị bịa nga etiri m hello. Mgbe ga that your camera Chineke abụọ gị ọnụ onye riri eri. Ole nga na mgbọrọ kamera. Eri ka ego eshi n'obodo Naijiria abụghị obodo Igbo. N'otu isi eri ka ego emere wee bie. Girigekwe ihe ndị mmadụ ahụ that n'ịnọ aside country ga na-eri ka ego emere wee bie. Ihe ọbụla ime gị nnọọ, come on, ga wear your clothes, Chineke agbaghị ọkụ. Ga wear your clothes. Ga wear your clothes, ga abịa ya kụchiri maka atọ onye riri eri. Amị nche gwago. Lanya n'akaka, lekwe m very soon. Lanya n'akaka, lekwe m very soon. I'm telling you one thing. Imi just nature for lengo. Mbari lele badre mami njibu no wutrem. Abadeti. Ishi gị na-ala ala. Dirty boy. Elaga hishi. Duru body order kwatuwe ndị ọcha niile. Elero sana. Ele ihe ọkwanụ. Month to month, I print my poster. Okay, I remember the him. Okay, thank God you chopped all na picture. Thank God you chopped all na picture lila who this different thing. Halila would do here. Thank God you chopped all. Bishop asking na nge lanya na akụkụ lekwe m echiele. Lanya na akụkụ lekwe m soon. Akụ hụrụ onye m na alụlọ, akụ hụrụ ete nshokpo oyi. Onye m na alụlọ last month, akụ na ete nshokpo oyi bụ eze wọpụtasha ndị mmadụ itiwe, nwere ezi alawa. By the way, ole ihe nnekwu, ụlọ m uwe eze, but achị m isi gị na nne ejije eze gị, I will not rest in peace. Ejije said, I will not rest out in peace. I will not rest in peace. I'm a Ejije said, Njije Hales go rest in peace. Bye bye, you remember. I make it. God make it. You don't bari lele param. Make it. Mata Chineke kremana mozi pulu ga gbage. Mozi pulu e yoblite. O te prede mozi pulu ga gbage. No toade. Make it. No toade. Ichap. Good evening. Okay, man, o te be nga. Ni ọbụla m na-eme nga agaba na social media niile m ga-adịru mega interview. Gaa n'iru. Were phone out when ala get bilot okay lara mazi. Dey afọ ole? 24. The phone out ala get bilot okay lara mazi. That sister. I ya saying that small boy for there. Okay, sir. Were Igbo na. Okay. Oti. Were Igbo now. Were phone out when ala get bilot okay lara mazi. The way for now, na la ke lara mas. Okay. Madu ji aka. Lazo. But the phone now he ji aka to when at table there now. Ele heme no to ana ye je ko to ana. Akwani. Akwe.
Onye ki bu height na family no mpage kom mag. Oh, said pam. Ha na-eto eto. No, ha toro bata wo na. Ha na-eto eto hitro awetito Chineke agbaghị ọkụ. Yes, let that small boy get out of that place. Let that boy not there. Yes, na una na-eto eto that boy ewere ihe bịa butere gị iri gro. Ele ihe that boy ji were ebe una na-eto ya bụrụ that butere gị ka itegoro n'elu ya. Yeah, when I go. Nancy una na-eto eto nwatakịrị dị ha like that abịa gịnị ka ịrụ na Our native doctor. Telero sana. Ese? Our dibia. Ewu dibia. Our brother. Maybe I'm Mba. Mba. Akwam ga n'iru me interview. Gawani. Gawani lu. Our brother left in that chiga much there. Chokwa problem here. Mba, over here neighbor. Oh, over here neighbor. Oh, but then one wine. Our brother. No. So bad. Our sister. Sir? Na you go when you ga interview ga bla ma Sir? Page wo native doctor gba han kwanum. Ijuro mo. Ese? Ijuro mo, ọ bụ na ijuro m ga-agwa gị. Joge. Ana m joge na ị ga-agwa m. Maga ọkwa native doctor. Mma m wee eze nwanyị. Telero sana. Ịchọ ka nje nye ya phone? Mba hafụ wa. Ese ụmụ nwoke ole ka gị na ha nọrọ na biko? Ofu. Ọ bịara fọ ọnụnụ bọtọ. Ọ daba ha. So ya agawa. Atapole hụ akwa ya? O positive. Akwa ị ga-ahụ school? Mba, agụchara m secondary school, aga m university. Agụchara m secondary school, agara m university. Okay, mpaga agba ha afa ka anyị send ya ndị mmụọ wote eke send ya gị school. Mba, ha chọrọ ka m gaa nursing mbọ achọọ m ego. It's okay. Genotype okay, so gonna. No group okay. O positive. Phone number can be called. 070 69 Sawonya. 070 69 97 04 33. Gwara ya ọzọ. 070 69 97 04 33. Okay, our sister ngwano ka ọ dịkwa ka anyị ahụ gị nna. But Ijucha emesibe m. Mechabe gịnị? Ijucha like Iju m ka isi ajụnụ ndị ọzọ. Iwe ezigbo asụ ha na mmechala gị nta gị sị m jụba. Going to school. Okay. You are not going to school. Maybe I got takoshi meze. Kino ya chigakwa noche. So when you are ready, you bring up your takoshi meze. My, I like